mana duto na oyibo abatagokwa n'ihe a usoro kịta. A sị na ndị ntorobịa anyị amaghịzi ka esi asụ asụsụ Igbo. Na asụsụ Igbo bụ asụsụ na-alaghachi azụ. Kedu ihe na-ebute nke a? Kedu ndị o si n'aka? Ka anyị ga-amata ndị bụ Igbo isi sekpụ ntị banyere nlaghachi azụ asụsụ Igbo na-alaghachi n'ụwa anyị tata. Ọ bụ na asị m kwube, ndị o si n'aka bụ ndị nkụzi. Nke abụọ bụkwa ndị ọchịchị ka o shikwa n'aka. A na-esi n'ụlọ mara mma wee pụwa n'ama. Mana ọ bụrụ na anata n'ụlọ, nne na nna na-asụrụ ụmụ ha Igbo, eruzie n'ụlọ akwụkwọ onye nkụzi a na-asụzi oyibo. Mgbe nwatakịrị nataziri n'ụlọ, ị na-asụrụ ya Igbo, ọ na-asụrụ gị oyibo. Ọ dị ka nwa m nke ikpeazụ, m na-asụrụ Igbo, ọ na-asụrụ m oyibo. Ọ bụrụ gịnị ihe a na-akụziri ya n'ụlọ akwụkwọ, ifugi ya. Mana ọ bụrụ na ndị nkụzi na-akụzi, mana nwa m nwoke ahụ na-asụ Igbo na-asụkwa oyibo, mana duto na oyibo abatagokwa n'ihe a usoro kịta. Oyibo abatagokwa ya bụ ihe ọ na ọ na-afịa anyị niile a. Nke a gosiri n'ihe dị bụ oke dịkwa be mgbe. Igbo mara mma nke ukwuu. Ka anyị hafụ irefu na asụsụ Igbo. Anyị anụghị ya n'ọnụ onye nne ka ọ bụ ikiri ya ga-ama na nne kwuzu akwụzu maka ese. Biko ọ bụrụ na ị na-agafe n'ihu IMT Campus 2, gbaa mbọ ka ị kpọtụrụ m ọmị anyị a. Onye ọ na-esikwa bụ a na-eri a na-amịcha aka. Gbaa mbọ ka ị bịa n'ọdụ ahịa ya bịa zụrụ ihe ị ga-eri, maka na agụụ ga-achọkwa ịchụpụta ndị mmadụ ụkwụ n'ama, mana Chineke agaghị ekwe, maka na anyị nwere osi ite n'ihu IMT Campus 2. Ihe anyị jụrụ maka ndị ntorobịa na ndị agbọghọbịa adịghị asụsụ Igbo ọfụma. Ọ dị ụzọ ịtọ m ga-akọwa. Nwaanyị o si na ndị nne na nna bi na township, ha bịa na-asụrụ ụmụaka ha oyibo, ha fụ asụsụ Igbo na asụsụ be ha kwesịrị na-asụ. 2, o si na ụmụ studenti abịa na skuul, ụmụ akwụkwọ a na-asụrụ ụmụ akwụkwọ ibe ha oyibo. Instead of ịdị na-asụrụ ha asụsụ Igbo ka ha nwee ike na-amatakwa na ha bụ ndị Igbo na-asụkwa Igbo ahụ. Ntorobịa toro na-amahụ ka esi asụ asụsụ Igbo, ma nọ nne na nna ya mere ya, amụrụ ya wee na-asụrụ ya go, come, you see, take Indomie, take here, all these things, mee ya ọ maghịzi ka esi asụ. A sị na ndị ntorobịa amaghịzi ka esi asụ asụsụ Igbo. Kedu ndị anyị ga-atụ ụta? Ọ nne na nna ka anyị ga-atụ ụta, ka ụlọ akwụkwọ ka anyị ga-atụ ụta, ka ọha obodo? Kedu ndị bụ isi sekpụ ntị na nlaghachi azụ asụsụ Igbo na-alaghachi? Ihe bụ butere na ụmụ okorobịa amarozi asụ asụsụ Igbo. Nke izizi bụ na o si n'ezinụlọ n'aka ndị nna nna, o si n'aka ndị nna nna pụta ọ banye n'aka ndị gọọmenti, ndị na-afụ maka ụlọ akwụkwọ, maka na skuulu ụfọdụ, ụlọ akwụkwọ ụfọdụ adịghị edezi edemede Igbo. So ebe a ka o si, osikwe ọ bụghị ọsọ na ebe a, esikwe na ebe a, ọ bakwara na ụlọ nzukọ, ụlọ ụka. O so n'ihe mere ụmụ okorobịa be anyị na ụmụ agbọghọ ada asụsụ Igbo ọfụma. Ya ihe ọ na-akọwara anyị bụ na ọ bụghị naanị mmadụ atọ anụ anyị rutere aka bụ isi sekpụ ntị, na o metụtara ma Okeke ma Okafọ. Kedu ihe iwe ike ịgwa ndị ntorobịa na-ekiri ihe nlele a? Ihe m nwere ike ịgwa ụmụ okorobịa na-ekiri ihe nlele a, onye ọbụla gbawa mbọ ka ọ mara asụsụ be nne ya asụ. Ọ bụghị sọsọ Central Igbo, ma asụsụ be nne gị, ya olu eji mara ndị. Ọ dị mkpa ka gị bụ nwa okorobịa, gị bụ nwa agbọghọbịa mara ya bụ asụsụ asụ nke ọma. Daalụ, imeela.